Usekwu Igbo Imanu Usekwu Igbo Bwegweji Egweji Obu Ebano Obu ebe m na-aga Ngwa soro Usekwu Igbo Yokoko Usekwu Igbo Elemele Jemonu Usekwu Igbo Obu Egweji Igbo nwem mande mụrụ mande na-anụ ikpere m dịkwa n'anyị. Ana m ekene unu ncha mgbe na-anabatakwa unu n'emume Usekwu Igbo. Emume anyị ji enye ndụ aka, eji atọ ndụ maka na asị na aghara ndụ kpaakụ onye ilo erie ọkpaakụ eri ọbụla ndị nwụrụ anwụ nwoke be anyị gụrụ n'egwu. Asị na dibịa rijuo afọ o ji wee bụrụ anyịnya tajuo afọ o were ọsọ ugo ugwu. Ụmụ Igbo n'ụbọchị taa anyị nwụrụ gidigba n'Ụmụahịa. Anyị ga-enye wetara unu nri eji wee mara ndị Ụmụahịa, nri a na-enye ndị ọgọ. Nri Ụmụahịa anyị ga-esiri unu n'ụbọchị taa bụ ofe achara akpụrụakpụ egusi. Ama na ifuru ka o si wee da n'ọnụ akpụrụakpụ egusi. Ọkwa nnukwu ofe ndị Ụmụahịa ji akwọ ọgọ. Tupu anyị akọọlụ unu gosikwa unu otu anyị ga-esi wee kwado unu akpụrụakpụ egusi nke ụfọdụ na-akpọ akpụrụakpụ mgba, anyị ga-ebu ụzọ gụsịa unu ngwa nri anyị ga-eji wee kwado unu akpụrụakpụ egusi. Ka anyị bịa kwado. Nke mbụ bụ achara. Ekwu ya ebe a, achara. Nke a bụ egusi. Ị na-anya fụ na akwọgo m ya akwọ. Nke a bụ ọkazị ebeghi ebe. Nke a bụ nnu. Nke a bụ yabasị. Nke a bụ okporoko, isi okporoko nwekwara ike jiri ahụ okporoko. Nke a bụ azụ ọkpọọ. Nke a bụ akpụkpọ anụ. Nke a bụ afọ anụ. Nke a bụ uru anụ. Nke a bụ ọsụ maọbụ ụsụ ka ụfọdụ si akpọ ya. Nke a bụ ose ndụ. Nke a bụ ogiri bekee. Nke a bụ achị akwọghị akwọ. Nke a bụ ose ọkpọọ. Nke a bụ ịsha akwọghị akwọ. Nke a bụrụzie mmanụ nri, mmanụ Igbo. Ụmụ Igbo, ị na-anya fụ na anyị zuru ka eme. Anyị zuru ka eme n'Usekwu Igbo. Lekwa ite chere m n'iru. Ụmụ ihe niile a ka anyị ga-ewekọta ọnụ wee kwado unu akpụrụakpụ egusi dịka ndị Ụmụahịa si eme. Sụwanụ tete unu aṅụ na ngwọ na nkwụ na-abịa. Anyị na-abịa. Ka anyị burugodo ụzọ tinye ọkụ na mmiri a ga-eji wee si akpụrụakpụ egusi a.
ka anya bụ mmiri na-asụ ka anyị sụzie ya bụ egusi. Anyị ga-asụkọ ya na ose na yabasị na ọsụ. Anyị ga-akwụnye ọsụ ya ka anyị sụọ ya ka efe. Ga-ebenyekwu yabasị na-akwanye ọsụ. N'anya n'ike odo a ịfụ na mmanụ ọ na-apụtago otu o kwesịrị. Ọ dịgo mma. Asụchago ya bụ egusi. Ile anya ịfụ na mmanụ nọdụ n'ike. Ịfụ gị ị ga-emegide ịfụ na mmanụ apụtara gị. Ile anya n'ike odo a ịfụ na mmanụ dị. Otu a ka esi eme mgba. Anyị ga-akpụbazie n'anya ịfụ sọ mmanụ dọ n'ike odo a. Ọ ya gosiri na olugo ọgwụgwụ. Apkpuruakpu egusi. Anyị ga-awụnyezie ndụ. Ị na-anya ịfụ na mmiri anyị asụbago. Ọ ga-abụ ị na-ata ya isi mmanụ a na-anụkwa isi mmanụ n'ime apkpuruakpu egusi ya. Anyị hapụzie ya ka o ghebe. Anyị asazie anụ, ịsasị anụ sinye maka ife a ga-ewe obere oge. Anyị mechara achara. Anyị ga-ejigodo afọ anụ wee bido afịa ala oyibo. Bele yabasị.
ka ọ nọ na-esi anyị saa okporoko ọnwụ ife nwere ike isi ike n'okpo. Anyị sakwuo ahụ ka anyị nọ na-eche ka mgbama maọbụ akpụrụakpụ egusi a ka ọ na-eghe ya na ka anụ na-asụ ruo mgbe ọ ga-eru itinye ihe ndị ọzọ ka anyị mechara achara. Dịka m gwara unu ife a bụ nnukwu ofe eriri ya wee kwere. Anyị emechasigo achara mgbama eghego e ga-agụsị awụnyezie uru ahụ ebe a. Cheta na afọ anụ na-esi kemgbe tinyekwuo okporoko. Achọziri m ịṅụgharị saa azụ tinye nnu mmiri ọkụ anyị asasigo azụ ị ga-awụnye n'otu manyesie mmiri anyị ga-eji esi ofe
ịsha. Tinye ose. Ogiri bekee. Ejibu abụọ bụ isi anụ tinye ofu. Tinye nnu. Anyị ga-agbalịzi achị. M ga-eji mmanụ were gbalịe ọ hapụ ịgba mkpọrọ. Mmanụ wee gbalịa achị maọbụ mmiri oyi ozugbo mmiri oyi ozugbo gbalanya ya wunye hapụ ịgba mkpọrọ. Iwunye achị ozugbo ichee na ọlọrọ mana emesịa ọkọ onye maka ọrụ ozugbo ị na-etinye achị achara anya maka ị nwere ike itinyecha ya ozugbo ichee na ọ gbara sala sala mana emesịa ọka achị si. Aga m awụnyezi mgbama ofe a na-aghọ ife akpọrọ ya. Ịma na ụfọdụ ada asa achara asa were na-etinye maka nọọ ife dị n'ime imepesịa ndị ọzọ wee gwajipụ ya nke n'aka n'aka maka ọkara n'aka ịma ndizikwa esi ofe achara ọ na-adịcha mma asa maka ada ahụ ahụ. Unu a na-enekwa ite ofe m anya? Asị m na eriri m ife a wee kwelu. Ya na ịfụ ebe onye Ụmụahịa ji akpụrụakpụ egusi eme ọnụ mmanụ na ọnụ ife ọnụ egwu. Ebe ọ bụ ụka jụọ ahụ. Ga-ejekwasa kazi tinye nnu. Anyị asasigo ọkazi. Anyị kpagharị. O ya o. Ebe o. Ntinyezi akwụkwọ anụ. Ị nwere ike ị na-eche na nchefuru ichefuru ị na-anya fụ na akwụkwọ anụ a adịgo nlo asago ya asapụ ya ncha ị na-anya fụ na ọ dịgo nlo anyị ka na-ejibere n'etinye ya. Ụfọdụ na-aga fasigo ofe a ahapụ obere egusi a ga-agbalịkwa tinye n'ime ofe a
ị na-afụ egusi ị na-afụkwa akpụrụakpụ ụfọdụ na-esi otu a ụdị nke a nke na-amasị m ka anyị tinyezie ọkazị maka ịma na enwere ụdị ofe achara nke ọzọ nke eji sọsọ egusi esi ada akpụ ya akpụ anyị esigo nke ahụ n'usekwu Igbo wee na-esikwazi nke akpụrụakpụ ofe na ujamu ụka abụrụ ụka ọzọ ụtụtụ o jere ụka elekere anyị mgbe ife na-eme ka nne ife dị ka nkeji 5 ife ọ ga-eji elu nkeji 7 bụ maka na ọkazị na-esi ike ọkazị nwa siri ike anyị nkeji 5 n'ụkpara ya fọpụ jirizie ife anyị ga-eji weda ya ofe anyị ejege eghe ọ na-asị ụmụahịa na-enekwa anya n'ime ite ofe na-enekwa anya ịfụrụ ihe nọgasị ebe a dịka mkpụrụ ego ọ ife ofe a bụ maka ya ụdị a bụ ị na-esi ya na be gị onye agbata obi gị nọ ịkpagha anya ekpere ya anya were nwayọọ kpọhụnata ite gị ụzọ ọ ga-esi wee bịa ịkpagha akpagha ịkọrị ya akụkọ ka o wee n'anya ụdị a ka eji eme ọnụ unu na oje ụka ofe a apụrụakpụ egusi ọgbanyụrụ m hei ọ gịnị ka abụkwa uru dawa akwụkwọ ife niile zuru ezu na ya a sị na gobuzuru ọchake ka abụzuru ebuzu nke abụzuru ebuzu o jezuru ejezu chọọlụnụ m akpụ chọọlụnụ m akpụ chọọlụnụ m akpụ akpụ asụrụ asụma akpụ asụrụ asụ na asụrụkwa m nke eserese na ife dịgasị ebe a ọ gasị ka mkpụrụ ego ma nwanne ya gbatịsịrị ụkwụ ofe ka ị na-aza ofe ka ị na-aza hei Igbo mụrụ m nekwana ya ị na-elu anya ọfụma ị ga-afụ na ife akpọrọ ofe aka ọza ofe achara akpụrụakpụ egusi na-ekwu ya ebe a ọ ndị ụmụahịa siri ya anyị wee mụrụ maka na Igbo nwere unu dịka nna mbụ nekwa otu n'ime ofe Igbo ji atọ ndụ mmanụ anyị si ụmụahịa wee wetara unu mgbe na-asị
Usekwu Igbo osigokwa nke unu na-esi na bunu. Ọ bụrụ na Usekwu Igbo akarọna jerute n'obodo unu, zitela anyị ozi n'akara Facebook anyị ka anyị wee gwuchie n'obodo unu, zi ndị mba ụwa ife eji wee mmanụ unu, ife unu na-eme. Aka bụkwa nwanne unu nwaanyị Odoziakụ Ifeoma Esione. A sị m na ọ bụrụ na nke siri taa masịrị gị na ọ ga-asọ ka ị nọnyekwara anyị oge a n'izu ọzọ, ma zitere anyị ozi n'akara Facebook anyị maka anyị chọrọ ịnụ ụsa gị. Akara Facebook anyị bụ www.facebook.com/Usekwu Igbo. Ọ dị azịa nọ ka ndị obodo ma ife ọ na-efe aka eme.